Deputy Governor Anambra State Dr. Ibezim akpọgo oku nyere ndị ndu ụka dị iche iche ka sonyere Gọvanọ Chukwuma Soludo na Ochichi ya site n'ide ekpere maka Chineke na-agbaziri ya maka ịgbanwe Anambra State. Deputy Governor Ibezim kpọrọ okwu anụ oge ọ nọchitere anya Gọvanọ anyị bụ ọka nkụzi Chukwuma Soludo na Anambra State Pentecostal Fellowship nke Nigeria nke mmemme kọngresị nke agba nke mbụ na mbụ ha emere na Nnamdi University Ọka. Onye nta aka Ibezim na-elokonkwo gakwara wetara anyị akụkọ a. Ya bụ ọgbakọ nke isiokwu ya bụ Engaging PFM Professional Toward Building a Sustainable Development nwetara ọtụtụ ndị otu PFN si mba dịgasị iche iche wee bịa ma bụrụkwa nke mepere anya ha ịmụta ihe a ga-eme iji wee nwee ezigbo ọchịchị. Onye osote gọvanọ steeti a Dọkịta Ibezim kọwara na gọọmenti nke steeti a dị ezigbo njikere nwekwa ihe ha bụ n'obi iji hụ na steeti a gara nke ọma ma yọzie ndị otu Kristi ka ha na-ekpere ọchịchị nke Soludo ekpere ka o wee na-achị nke ọma. O kwere nkwa na ọchịchị Soludo ga-akwado ndị ụka n'ebe ọ dị ukwuu ma nyekwa aka ịhụ na emepere ya bụ steeti ka ọ bụrụ ejiamaatụ. N'akwụkwọ ozi ya n'isiokwu nke bụ The Challenges of Sustaining Missions in the 21st Century, onye Director General nke International Institute of National Transformation Ọkammụta Vincent Anibọgụ kwuru na oge eruola mgbe ndị ụka ga-ejikọ aka hụ na ha kwadoro onye na-achị achị ma bụrụkwa ndị ga-etinye ụkwụ ha tinye isi ha ịhụ na ha soro n'ihe a na-eme gbasara ọchịchị maka na ọ bụ onye nwere egwu Chineke bụ ya bụ onye ga-achị ndị mmadụ otu o kwesịrị. N'okwu nke ya, onye odeakwụkwọ izugbe nke Pentecostal Fellowship of Nigeria, Reverend Dr. Cosmas Lechukwu kọwara na ndị ụka ekwesịghị inwe agwa abụọ ma ọ bụ bụrụ ndị ga na-aghọ aghụghọ, kama ha kwesịrị ịdị ndụ otu Chineke si chọọ ma na-ebikwa ndụ otu o kwesịrị mgbe ọbụla. Onye isi oche nke PFN Bishop Moses Ezedebego, onye Vice Chancellor nke Unizik Ọkammụta Charles Esimone so na ndị bịara ya bụ ọgbakọ.